Curate nọ n'ụlọ ụka St. Mary's Anglican Church Nri Reverend Chukwunonso Kwulonebe akpọkuola ndị na-eso ụzọ Kraịst ka ha wepụta onwe ha ka Chineke wee jikere ha maka ime ihe siri ike. Reverend Kwulonebe kpọrọ oku a n'oge ofufe nri ụlọ ụka mee ka amata na dịka ndị na-eso ụzọ Kraịst na ọ dị mkpa ka ha nwee oke na ọlụ ịjụta ase nakwa iwepụta onwe ha ihe niile ha nwere n'iji wee jee ozi Chineke. Onye na-akọrọ anyị ihe gbasara okpukpe bụ Amaka Chibuzokoye kọrọ akụkọ a ka ebe ofe nri ụka si wee gaa. Ụkọchukwu Kwulonebe onye okwuchukwu ya gbadoro ụkwụ na ime ihe dike n'aha nke Kraịst sịrị na onye ọbụla nke na-adị uchu ma na-ekpegidekwa ekpere bụ ndị ga-anata amara iji wee mee ihe dike dị iche iche n'aha Kraịst, ma sịkwazịa na o kwesịrị ka ndị mmadụ hụ Chineke na mmadụ ibe ha n'anya. Onye ụkọchukwu bụ ọbịa na St. Francis of Assisi Catholic Church nke dị n'Awka bụ Reverend Father Pio Anthony Okafor ayọla ndị ụka ka ha na Chineke na-enwe mkparịta oge niile na ndụ ha. Reverend Father Okafor, onye nke kwupụtara nke a mgbe ọ na-ekwu okwu Chukwu iji wee merube aja misa nke tata, sịrị na ọ kwesịrị ka mmadụ na-ewepụta ohere na ụbọchị niile iji wee nọrọ n'iru Chineke onye kere ha n'otu aka ahụ na Kingdom of Grace International Ministry nke dị n'Awka. Ka onye ụkọchukwu n'ebe a bụ Reverend Dr. Top Felix sịrị na ịkwado ihe akwado na ịga njem na ụzọ ukwu Chineke bụ ihe ga-ebutere mmadụ inwe ndụ nke bụ ịgba. Reverend Dr. Felix gara n'iru ma sịkwazịa na onye ọbụla kwesịrị ka ọ dị uchu, ghara inwe obi abụọ, ma nọdụkwa Chineke nso, gbara ntamu anya ukwu ekworo ọsọ, n'ihi na mgbe a na-eme nke a na ihe ọbụla mmadụ yọrọ na Chineke ga-emezuru ya. Ekpere dị iche iche ka ekperubere na ụlọ ụka niile ndị a agagasịrị iji wee hụ na ọnwa mba niile a bụ nke ebiri na udo. Abụ m Amaka Chibuzokoye maka akụkọ ụwa ABS.